afọ dị na-abata n'ime ihe dị n'akpa nke a bụ exercise books, nke a bik na pensụl, nke a bụ rula, nke a bụ mathematical set. O nwere secondary schools wee ebe anyị ebu ma chalkboard wee ga whiteboard. Anyị wee sị ka anyị were sọdo ụmụ anyị and ime anya na ifu na mama anyị bụ Nnọnye Soludo, Dr. Mrs. Nnọnye Soludo. Ụmụaka sị m gịnị? Dr. Mrs. Nnọnye Soludo, mama Anambra, nyewe bụ nwunye gọvanọ anyị. All in charge of healthy living. Ọ maka nyewe ka m ji agwa ụnụ maka ịdị ọcha maka ụnụ na-eti n'ọnụ ma ndị na-ata aka. O jighị ụmụaka egwu egwu and ife anyị bịara ugbo iji ụmụazị. Kedu afọ gọvanọ of Anambra steeti? Prọfesọ Chukwuma Soludo. Ekwuru gịnị? Ọnya nwere ejekwala anyị gọvanọ. Alat gọvanọ. Kedu ife a na-akpọ ya? Ụmụ akwụkwọ skuulu akwụkwọ niile tụpọkwana ya ọrụ atụ egwu. Ajụkwa kedu onye na-eje elekshọn ọzọ ịgbakwa ha Prọfesọ Chukwuma Soludo. Ọ bụ ihe kwuru? Mana anọ ife tichas kwuru. Tichas ọkwa ife unu gwara ha? Dị na-abịa n'ọzọ